ndị bịara ihe a bụ the new leadership of Ohaneze. Ezudo. Ndị bịara ihe a bụ the new leadership of Ohaneze in Anambra State. First of all, I'm going to introduce Chande Manafa. Your name and your colleague, Anambra State. Ezudo, I see Kaibia na office tata, Kaina ge Nolia, Kaina Moligo and Noliman Ketata for each. You work with each other since after our election on the 8th of January 2021. We've been seeking for opportunity. Kaina ge, when you can know. Kenegi, in the first place, what you have been doing for Ohaneze Ndigbo since Ebanye, none of the even in a Malay, Kosi about a design, working relationship, it's very cordial, or the commendable. When I say, I know Kenegi, one night, okay, Bo Chief Damian, okay, Kogene. When you hand him over, everything of man. Also, if there is one man you will thank, if there is one man you praise, Nezudo or Ezudo, you see. And since Simbanya, now for where you never piano, West Niger Betata, Ngosigi, Nda Monahan, Guy Bodi for 4 years now, Ohaneze Ndigbo. Abraham Chanin, this due to this COVID. Observe the protocol. So few of us when you know office starter. Nandi Meleme. When they can acquire His Excellency, the Governor of Anambra State, in Omego, line Anambra State, Abatam ABS, Choi Gafe, Maron ABS there, Makana, from the gate to the buildings this year, Ihofo the Garcia. Or the commendable nobody plays with a place and what information they disseminate by information. So now Luigi Blue can align His Excellency number one whatever they can makana mbena whatever bronyo bona or seen a doing and a day of so now all the achievements I forever Kenya, because no one they were the architect Melia or this year possible. Now coming back to here IG Ohaneze. Honestly, Ohaneze cannot work without ABS Anambra. I am in the Anambra State, and the back I know a back I know Ano Tualo, we blue Jebe National, even though Ohaneze. Osni I guess the Anambra. Amarokom no another radio station. The Anambra ga kanuna Kalia ABS Makananka Bunkai. I was na I got better. Kaina Pali Ogo. Kai Malo Iha me Erika. I was na Aina ABS Gemopa, the same partnership Ununa my predecessor. Owemweke Dabasia. I know what do our meeting. This is election year, and ECOWAS on the matter of on violence and other things, the ugly. We came by this election. I know what November 6th of this year. When I know all Ohaneze, Ibuga, Oziomana, all the local governments, Abraham Mbode, Nworah, Nworah Ebonam, Edujem Madu. When I now they seek your partnership, Iju Ezuzia, go welu na ni ofuma ofuma. Obro nyo bana ge nwe ike ebiam meeting. Mana onwe ike mada anolo ebe ono to no radio or television. Ona anu ihe na eke. Ona bianti. Onye nwa bana ayama eme without ABS. And other programs kwa imano Ohaneze. Ndị asatụ ka ọ dị ikwu na ihe amụma atụpụta na ndọrọndọrọ ọchịchị nke gọvanọship Anambra State na ọ ga na-aga zone by zone. Anyị na-akwadobekwa nke
after the kind when north Ikowafa ejebe central after central I south we be as an equipment where Chikwaya so na ABS got them for n'ihe anyị na-eme then o nwere meeting so ụfọdụ na-aba anyị nọdụ onidie na ndị mmadụ ga-anụ ihe anyị na-ekwu especially ka anyị na-eme n'ọfịs ma o nwere some visitors ga-abụ ha bịa onidie na ABS ga-ama ihe those visitors na-ekwu na ihe anyị nwa na-agwafa anyị mana kịta abụ oge ndọrọndọrọ ọchịchị some people aspirants anyway na-achọ ndị Ohaneze ka abịa ka anyị nyefa blessing anyị wee na-adụgodo azụ nwantịntị so ofu onye ka anyị grant go ihe anyị ji adụ azụ bụ ọ bụrụ na anyị na ABS partner ọfụma onye bịa okwu anyị na-ekwu ka ABS nye aka ziga ozi ya maka na o nwere ihe anyị na-agwa ha abụghọ unu akọtọzi n'onwe unu etinyere violence n'ihe a unu egbu n'onwe unu akpasa na Anambra steeti ọ bụrụ na unu zọsịa primaries onye wepụta anyị ezie ndị mmadụ onye ọbụla pụta ka atụọ vootu ọ Chukwu na-eme eze onye ọbụla ọ manyere anyị na-alụkọba na Anambra steeti na ihe anyị na-ayọ Chukwu bụ nyere anyị ezigbo mmadụ ga-adịkwa ka Dr. Willie Obiano our governor akpọkọ dike lụkwara ọrụ kana anyị na-enesie yes nene ihe niile ọ na-alụ kịta ihe anyị na-akpọ ya legacy project or signature project maka na ihe ọbụla ga-abụ ịpụgoro ma ọ na-ekala nka kpụkpụ nwụrụ ịdati na aka dị legacy project so ka anyị na-eme nka anyị wee na-asị na anyị ga-abịa tata ka anyị fụgo ka anyị nọ anyị na gị nọ yọọ gị anyị yọọ nyọ kịta maka na o nwee ka ọ dị achọba isi ọchụ ejebe n'ụzọ nwere onye anyị ga-akpọ anyị kpọọ gị marụzie ndị ga-akpọnye anyị na eriri ma mbụbo mazi onye kelee so na okwu anyị ama ejeta aka maka anyị fụ ndị nusa n'ilo na-eche gị so daalụrị nne ọ bụrụ na nkwụsị okwu ọ bụrụ na anyị asụrọ mmadụ ọ bụ da ama maka mmadụ ka mbụ ụmụ enwe nke nlofu oluta na ọ ga-adị very brief onwe ike fụkwa ndị ọzọ when ayọ as a retired director na ABS okene gịkwa maka ọrụ ọma niile na-alụ ọ bụ nwe nke nlofu oluta daalụ Mbachukwu para ọrụ ezudo kwe biko n'afa ndị Ohaneze nọ ebe a n'afọ onye isi anyị ka mgbakwunyekwu lacha anyị ile na o kwutechakwa n'ife tosi na anyị maka na ife ị na-emere anyị kemgbe abụrụ ife anyị ga-anọ ebe a na-abacha anyị kwugote atata mana ya na maka na anyị kpọrọ anyị gwa gị si biko ewekwa n'iwe na anyị wetara ya ozi very late na-enye anyị mmadụ ozugbo ndị so wee ụlọ ife iji wee nye ya ekene abatara m ebe a mkpozi apụrụ na 2004 mpụ by then I rugoro this place and the other place ka anyị nọ I left when Abano was the end so na just like the onye isi anyị I'm good at innovations you with here and very good so thank you CGCK Ohaneze ọrụ Ohaneze ọrụ akwụkwọ ka ọ mana ọrụ ị ga-ewepụta iji wee jere obodo and I'm happy even in ebe a ịhụ onye ama na ọ bụrụ ọrụ a na-akwụ ụgwọ onye ọ na-eji mmụọ ya wee pụta ịrụ ọrụ rụrụ obodo ọrụ so anyị wee na-ekenekwa ya na aka ị na-enye na anyị iji wee fụ na ọrụ anyị na-atụta ife because ọ na anyị na-ekwu nwere otu o si aga ọ ga na-afịa ya arụ so na anyị na-ekene gị jisi ike eje na-ejekwu ekwazi ekwu maka His Excellency because na anyị jere wee fụ n'anya ọ bụrụ ife anọ na ntị nọ na anyị fụ n'anya wee sị nyere ya aka ka a na-agbasa ozi ya because na sometimes ụnụ ga na-eme ọ bụrụ ya ga na-agbasa ozi ọnụ nọ na the media so na nwere na anwụ okwu jisi ike n'afọ ndị mụ na ha
anyị si jisi ike. Thank you so much. Biko ndị Ohaneze Anambra State Chapter ka o wee mmalụkwa na Igbo bụ Igbo Ohaneze ezudotu anyị Ohaneze Igbo bụ Igbo Ohaneze Igbo bụ Igbo Igbo bụ Igbo Ohaneze kwa na aka biko ịma na asị na n'ọnụ ahụ executive Anambra mana akwa n'ọrụ obodo ka unu na-ala anyị na-ewucha ndị Ohaneze ọ dịcha na mkpụrụ obi so nsị ka nnabata unu ka unu si bata n'ụlọ ọrụ anyị bụ ụlọ mgbasa ozi anyị bụ Anambra Broadcasting Service n'ụbọchị taa tupu nje n'okwu ikwu a sịgone ka nkene ma senior who a retiree and pensioner na ABS nwaanyị ji sị ka nkene ya bụ na ọ afa nwa bụ ndị tara ahụhụ n'ụlọ ọrụ mgbe afa na-alụ ya amaghị ihe si wee dị enwe mgbe m gụta ọrụ last week or 2 weeks ka m gụtara sị na gọvanọ na-eji ụgwọ penshọn oji mana ya nwa ga-akọnfam na 2017 ọ ka anyị batara ọrụ a anyị bịa chịkọ yọwa gọvanọ with ndị board of directors ihe akwụ penshọn ihe akwụ gratuity eji ndị isokoteso people retire na IBS a 25 years ago 300 million naira ya maso eklia gị enwezi onye ji ụgwọ ma people emechi so adị m happy and excited ka m fụrụ ya and na enye ajụọ ya penshọn ya anaghị apụ ihe penshọn m ji ekịta bụ nke March ọ penshọn nka ji March 20 so ọ dị mma ka a na-ekwu ịma ndị mmadụ ji a na-akọtọ gọvanọ na ABS a nye nwere nye agwa gị anyị jụrụ ha akwụchago ha gratuity eji since 25 years akwụcha gọvanọ kwụrụ ya people like Peter Edochie Boniface Ofokaja ndị otu unu nke a ga penshọn a na-akwụ asa wendu so March ka aka nọ penshọn ha agaghị abịakwa so ọ dị maka gọvanọ ya ụtọ ọrụ gọvanọ na-alụ maka na ọ na-alụ ọrụ ọ na-alụ mmadụ ikwu okwu signature projects niile ọ na-alụ onye ọwa na amasị na ọgbazoro ịkọwa mana the most important thing ọkwa building that na a na-afụkwa na a na-akwụ ndị ọrụ ụgwọ ha so biko nnọọ jisi n'ike ihe ịgba ga-amakwa n'ụlọ na o nwere ka anyị sikwa afọ ọrụ anyị anyị nwere mandate enye na ya iji agba ọrụ na ọ dị mandate ka anyị na-eso na anyị fọrọ ihe ọ naga ọ ndị Anambra nwere ABS ọ bụrụ gọvanọ Obianọ nwere ABS gọọmenti setịra ọfọ ndị Anambra so na o nwere ihe ọ na anyị fụ ga-abalụ ndị Anambra uru ma onye gbasa ozi gbasara infọmeshọn ma ihe gbasara edukeshọn ma ihe gbasara entertainment ihe eji abalị amụ anyị wụbana ya so onye mere oge gara aga mgbe the previous executive nọ anyị na ha lụrụ ọfụma maka na anyị fụ na ihe ha na-emewo ihe ga-abalụ ndị Anambra uru ndị ga-abalụ ndị Igbo uru and they were non-partisan ịma ọ ihe ọrụ obodo ka ha lụ so anyị na ha lụọ ọfụma well so adịkwu m happy mụ na gị the current president mụ na gị dị na mma before ịbanye so I believe that relationship ga na-agakwa n'iru so onye mechazie ihe ndị ọzọ abụọzi ha ga-akpa na kamera ya ka anyị ga-esi wee na-arụzi ya ọrụ mana just wọlụ the assurance that na anyị na unu ga-alụkọ na anyị ga-akwado ihe unu na-eme unu ọ na-akwadokwa nke anyị nwa na-eme na ọ ga-adị mma so daalụ jisie ike n'ọrụ